tupu nga that break. Na tata bụ the World Day against witch hunt. So yes, unu niile chere na onye mụ na gị bụ n'obi bụ ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nketa, mana taa anwetago m onye ya nye anyị otherwise, because mgbe for World Day against witch hunt echere m na ndị na-eri amụs n'otu esiwe ejide nwofe ọ bụ na ọfịa ga-arụ, ọ bụ na a na-ata gị like iteta ụra n'ụtụtụ efu ka atabisi gị mkpụrụ ụkwụ nke atago m before, atago m teta ụra afụ mkpụrụisi ụkwụ ma ọ na-adọ m maka eletrik. Then ị nwere ike itete ọ bụ na ịfụrụ akwa gị na-adọbisi atabisi akwa gị. Right now anyị chọrọ ime ka ị mata by onye nọ with me in the studio sị m na ọ bụrụ witch hunt, but before I ga n'iru m ga-eme ya introduce afia bụ Dr. Leo Igwe. Nyawa bụ founder and director of advocacy for alleged witches, AFAL. So Dr. Leo nọ na studio with me and then na-anabata with open arms. Ịghọtaga anyị na-anabata ya na Odenigbo. No, Dr. Leo. Yeah, you may know. Ndị na-ege ntị ụna I am on why ga-anọ ebe a ga-echeche ntị. Yes. Iyi nwere ike igwe anyị. Yeah. And also, ịmana mmadụ adịghị amachi ihe niile. And mmadụ adịghị amụtachi ihe niile ị na-ede. As time passes by, ị na-eto, technology abịago igosi anyị that na actually we can not do with technology. Anyị ọ na-ogwa anyị abịagokwa ịgwakwa anyị ihe gbasalụ this World Day against witch hunt. Afia again, in case of a catch here the first time, but Dr. Leo Igwe Nyanwabo, the founder and director of advocacy for alleged witches, and commemorates World Day against witch hunts today, Boo, 6th August 2026. No. Yeah. Once again. Yeah. So, Kaiwata, why you do up the 6th August? So we have a special on August 6th. You up the day for witch hunts. No, here man actually. Ụbọchị ewepụtara ihe gbasara ebubo amụsị bụ ebubo ejiri megbuole ndị mmadụ n'ebe niile na mba ụwa niile, but o nwere n'ebe mba ụwa ebe ọ kwụsịgoro ihe dịka ị ga-ebe Europe maọbụ America, ebe ahụ akwụsịgo ha ụdị ebubo ahụ, akwụsịgo ihe dị na-atụ onye ọbụla eboro ebubo ahụ ahụhụ. Okay, so ebu na onwe ka esi wee jide gị na inwe ka isi ejide gị nya mmadụ pụta kịta si hey no ngwa bụ ihe taa ma amụ. Yes, ebudo. Yes, and enwe ihe dị otu ahụ na Europe maọbụ America kịta akwụsịgo ihe. Ụdị ya mee ahapụ gị. No. Ime ya ọchị ka a ga na-achị gị because ọ bụ ekwukwe na-enweghị isi onwe mgbe ọ gbagidere ụkwụ, because ị ga-abịasị mmadụ bịara dịka i kwuru ihe na itetara n'ụtụtụ mebi ifuru dịka mmadụ yere gị mvọ aka na-arụ. Okay, isi na atago gị amụsụ. Number one, icheki ihe mvọ gị, icheki ihe mosquito tara gị, icheki ihe ịsakwara ahụ n'abalị, icheki ihe nwekwara AC, because some of us ebe na-eme ihe awụsa ịnọrọ n'ụlọ mkpuke maọbụ ụlọ aja maọbụ ebe ihe na-arịgharị n'abalị, ị gaghị ichekicha ihe ndị ahụ instead of ile anya na ihe ndị ahụ ga-esiwe chewe echiche dị anya. So ebubo ndị a gị bụ onye na-ala ebe Europe na America emere ihe in the past, and mgbe ha mere ha mgbe ha found out that ihe ha enweghị ebe ọ gbagidere ụkwụ ha kwụsị ya, but ha ka na-eme ya kịta. So ya mere ihe icheta atamahụhụ ha na-ata ndị mmadụ, elderly people, sometimes ndị nwere ihe a na-akpọ dementia, o nwere hapụta n'ụtụtụ hapụta ha na-ekwugheri n'ozuzu, and sometimes ha hapụ ha n'ụlọ hapụ ha naghị amatazi ụzọ ebe ha na-esi ya na ọ bụrụ sleepwalk. O nwere at a particular time brain anyị just like otu anya na-enye anyị nsogbu, brain na-enye mmadụ nsogbu, and at a point brain na-enye mmadụ nsogbu. O nwere ike onye ahụ anaghị amatazi ebe ọ na-aga, ma o nwere ike ya na-aga n'ụzọ gị jụọ ya ebe ka ọ na-ekwugheri. Na mgbe ụfọdụ ahụ ndị ha sị ha na o si miti na o si nzukọ ndị amụsụ ya onye na-ejiri arụ onye tosi ịkpọga hospital. So ma akpachaghị anya otu o siri mee akụgbu onye ahụ. Anyị enwe na cases dị like that ma na Ogun steeti o, ma n'Imo steeti o, ma na Rivers steeti o, and inekwa anya abịakwa n'Enugu ebe a n'anya ị ga-ahụkwa na oge enwe a lot of people nwere that challenge. Ndị mmadụ ha si ha bụ amụsụ ahụ ha early in the morning, because some of them ha si n'ụlọ ha pụọ ha maazị hụ ụzọ ha ga-esi anata, then afọ ha n'ụzọ dị ajụwa ha ebe ka ije onye ha na-ekwugheri ha sị ha na o si nzukọ ndị amụsụ. No, maybe jigide ya na nke ahụ njakịrị na mba ihe abụrụkwa njakịrị. Ị gakwa online ị ga-afụ o nwere nke abịa ha sị na ọ tụọ n'otu egbe
Now no worry but ije na Benin a na-afụ ni of obulo bi no ha ha no gabili no we he na eme ba ị ga-afụ mmadụ ọnọdụ na sele no mmadụ no if onye no na sili he gebe akpọ ambulance what I go no ogu na nyocha ya anya nyocha mana onye ha need help but e bere asowa musi eno onye need help akugbo ya so ọ ya ka anyị echeta ọ ya mere ajiri mepụta ụbọchị a ka anyị bido leba anya n'ime ihe niile ndị a na-ebute anyị na-akụgbu nne anyị ụmụnne anyị ndị relatives anyị na-ebo ha ebubo na ha tara amụsụ na ha mere ndị mmadụ adịghị ime ha mere ndị mmadụ biznes ha anaghị aga biznes ha anaghị aga sometimes ọ maka ekọnọmi biznes ha anaghị aga o nwere ike iji ezigbote ego bidie o nwere biznes ha aga iriela isi ego gị and all that there are so many reasons ị nwere ike business ga-eji tipịa but business mmadụ tipịa ha sị ha ndị village abịala ha and ozugbo ị ga somewhere and from there abịa gwagwa gị o nwere agadi nwaanyị nọ na ọ ga-awụrụ agadi nwaanyị in many cases or nwere onye nke na-achụ gị and all that so ebubo niile na-eme anyị na-ata innocent people ahụ ndị aka ha dị ọcha ahụ ya mere anyị jiri wepụta actually August 10 but ihe mere na ọ bụ na because of a very big problem anyị na-ebido the whole of August na-celebrate na-commemorate here because I need to okay so from 1st of August commemorate till August 10 even and beyond because we need to do so many things so August we just set it out to mark it but August 10 specifically when is the very day ana elebe anya i create awareness maka mmegbu niile ndị mmadụ na-emegbu ndị ọzọ na ha bụ amụsụ. Onwe any particular reason why you kept August 10 onwe ihe mere enwe any significant something ihe rụba ama melu n'ụbọchị ahụ melu ejwe ka ya August 10 because actually I'm the story or the story behind it yes. Well the best is that I will still have to do some research because if you remember now I want make the campaign and make it before okay but had draw attention that the Catholic mission in Germany that they brought out that very date so we are now joining them but we need to I still need to find out when you do or somebody in Germany how many had you choose with that very date but for us because of the problem we have, immediately have when they date it like that, we just join them without even asking more questions because it gives on a opportunity to draw attention to a problem we experiencing here and there. But exactly when we in Germany, the German church selected that date. Yes. All right. So in a Chikota line, Otuaibo Africans, we are Burundi, Nigeria. We are not at this part of the world. No worry, Hedika witchcrafts. Okay, now no worry, Hedika witchcrafts. Yeah, ihe ọ ga-awapụta sị na mmadụ na-atị ya mmadụ amoosu ọ na onye abụọ amoosu and achị kọwatala anyị na onwere ihe dị otu ahụ n'ụwa kịta now or even before now kewenti anyị nwa na-akpọ ya amoosu ndị bekee na-akpọ ya witchcraft okay na ndị bekee na-akpọ ya witchcraft wụ ha translate agwala anyị si echiche ha na-eche mgbe na o nwere ndị na-abịanụ ha ga-eme ka ụgbọ ekpuo na mmiri maọbụ mee ka plane na crash ya maọbụ mee ka ihe ndị ọzọ si eme na ọ bụ echiche na-enwe ebe ọ gbagidere ụkwụ ndị bekee na-asị onwe ha evidence and ha nwa chere otu anyị si echi ekita a lot of ha hungry ha lere ndị gbagoro ọ bụ tinye ha n'olu were kwụgbuo a lot of women na ha bụ amụsụ na ha na-eri amụsụ at a point ha mata that of false confession ọ ha manyere ndị mmadụ amanya kụọ ha ihe pịa ha ihe sometimes ha were ọkụ na ihe ntu mee na ahụ ha ekwesị okay na mmeri na mgburu onye ahụ ha ekwere because atọchọọla ha atala ha ahụ to the point that ha ahụ that the only thing ha ga-eme bụ ikwere nụ and sometimes ha kwere egbuo ha okay and sometimes ha kwere ahapụ ha sometimes ha kwere atụzi ha mkpọrọ so torture bụ ihe ha siri weta confession niile mgbe ha lebara anya ha si mba ihe anyị na-ebo ndị a ọ bụ ihe ha mere so ha akwụsị ya so now ọ ga ka ha mezi dịka today church na Scotland in 2022 ha pụtara si may apologize that ha dị sorry maka the role ha played na mmegbu niile na igbu egbu nke egburu ndị na-eboro ebubo now witchcraft bụ okwukwe or echiche na-enweghị mgbe ọ gbagidere isi ndị bekee na-akpọ ya superstition are there superstitions? The answer is yes. O nwere ike somebody nwere ike gwa gị na sị ya na ancestors ya na ya kwuru okwu yesterday na ya na ya kpachara nkata ya superstition yeah so you can have that belief but if we make it public
If we take action, oh, my ancestors seem to be about can't. My ancestors seem to be able to figure. Oh, actually, you will for Israel, I got caught. But if you can use it to make sense of meaning that does not harm or break the law, that's fine, because people have their beliefs and fantasies. We are human brain. But if you give you now, give you a mad now, oh, give 1 minute. Somebody say, onye mere m ihe a ọ ga-adịrị ya mma ihe ọjọọ ga-eme mmadụ anwụọ na one side ha say yes ọ ihe ahụ ekwuru that day. I mean okwu ọnụ nwere ike igbu mmadụ mgbaju gị okwu ọnụ nwere ike itinye nwa mmadụ na depression akwa ịma asị okwu ọnụ na o nwere okwu ọnụ ya agwa mmadụ ọka igbu mmadụ mma n'ahụ. Yes but ife m na-ekwu na somebody anwụọ ị ga-akpụrụ onye ahụ n'ogburu ele evidence ọ na onye ha kwuru na onye ha ga-anwụ. Yeah, evidence. So he na chịkọtala na mmadụ teta ụra otu mbọ m dị kịta ọ bụ na agacha m mbọ n'ahụ ọ nke a ga-abịa ịrọ nlọ efu ka mmọnwụ na-achụ gị na ụmụ ihe ndị a gasị anyị na-attribute no witchcraft ị na-achọ ịkọghọta na ọ bụrụ all superstition mba chere nunu ka ezi ihe bịaziri mee onye ahụ n'abalị no ka emekwa ị ga-arọ nrọ ihe na-amahụ nrọ bụ ka m jụọ gị ị gaghị arọ ngwa gị sị rọọ nrọ mama m ị gaghị arọ nrọ mama because you be before ị maghị onye ọgwụ mma ha rọrọ maka mma gị ma ọ bụ na afọ nube ya mana o nwere ndị bụ na enyego ha ekike kwa akwụkwọ nsọ si mee ka anyị malụ that na ụmụ nwaanyị anyị na ụmụ nwoke na Chukwu ya enye ha vision the men shall see vision okwe so ka ihe na-ekwusikwa no ife m na-agwa gị bụ na remember that akwụkwọ nsọ edere ya taa ọ bụrụ ka edere akwụkwọ nsọ and akwụkwọ nsọ ahụ ị na-ekwe ya anya ọ na ndị bekee na-akpa ya reinterpretation a lot of things edere ebe ahụ or certain things based on the beliefs of the people oge edere ya o nwere ihe niile dị n'akwụkwọ nsọ ime ya kịta ị ga-aga mkpọrọ ị mara na good so akwụkwọ na something edere n'akwụkwọ nsọ doesn't mean that ọ bụ eziokwu mana ọ bụrụ ha ncha bụ asị yeah that's what I'm telling you so that means that ị ga-eme use of akọ na uche so agwa gị na-asị okay Abraham chọrọ igbu nwa ya iji gosi na ya nwere okwukwe asị gị ga-egbu nwa ị ga-egbu ama ajụ gị asị gị ga-egbu nwa ị ga-egbu ama ajụ gị ihe na-akụ aka na ọrụ ichere gba na ị na-eji ihe eche ị na-ekwu okwu maka the days of Moses anyị nọzi na mgbe mana na akwụkwọ nsọ ka m na-agwa gị ọnya ka eji enwe Old and New Testament ife m na-akọrọ gị the summary is that ihe niile edere na akwụkwọ nsọ ihe esi like that you need to make use of your senses because akwụkwọ nsọ ha edere at a particular time so ị na-achọ ịgwa anyị that your belief anyị na-asị anyị na akwụkwọ nsọ wa our manual okay she makes the use of the manual come you try use the manual you try side you get use that will benefit you no just side you get your narrative no your just side you have to make use of your senses a lot of things written there was no internet when they wrote there was no aeroplane in the sky when they wrote those things and anya melu ụwa kịta anụ anyị ji apụtazi because there is no aeroplane in the sky then enwezie now so the advanced technology anyị nọzi n'ime ya na mbezi ka anyị ghọta that no nwere ihe dịka witchcraft onye na-achịkọ no I don't know witchcraft bụ superstition from when good now I have told you that agwana gị that echiche nke mere ndị mmadụ chee na witchcraft bụ the real ọ echiche chere oge mmadụ ka nọ n'isi yes and echiche ahụ ka ha jiri gbuo a lot of people now ndị agha wetara anyị akwụkwọ nsọ agwala gị sị na ha dị sorry maka ihe ha mere and go on record you will see it the Western church they have apologized for their role so what they're telling us is that ọ echiche na o nwere ha na-akpọ misconception ọ dị ka mgbe malaria nọ okay ka m nye gị example mgbe anyị na-eto eto o nwere ndị nwere nụ amụọ ha ụkwụ ha anaghị agbachi that's not polio yes okay good or things like that ma ha gwara anyị mgbe anyị dị obere ha si na ọ mba mmụọ na ha na ndị a na mmụọ nụrụ ọgụ do you get it no e nwere a lot of ways o nwere ka ha na-akpọ agba belt there are so many things ha na-eji describe diseases due to ha ghọtara ya ọfụma now oge ha ghọtara ya ọfụma gịnị ka ha ga-eme echiche ahụ eme gịnị ana ekpola ya azụ so that's the same thing so o nwere ihe ndị a na-eme attribute na ọ bụ amụsụ ọ dị amụsụ ọ bụ lack of development o nwere ndị o nwere ịmasị o nwere mgbe ị ga-abịa ịgwa mmadụ na ị nwere ike kpọọ mmadụ na fon were ihe dị otu a kpọọ mmadụ na fon ihe dị ka 100 or 200 years ago ha sọwasị na ọ bụ amụsụ ama believe ama kwete good so if we that anyị niile na-grow in knowledge
So in Ghana, with the growth of knowledge, you grow away from certain beliefs because belief is based on what you regard as true at a particular time. So that is why in the past they murdered people who are accused of witches in Europe. Today, how possible? I talk Nigerians and Africans. So yes. From the part of the country, I'm on a 90 a lot of ogu. A lot of spiritual things. The truth is that because of the part of where we come from, with some certain things, I do not feel we should ignore. Yeah, they can. Nyadeka roots, generation, ABC where puta. Yesogi aga. From where you come from. But I gave a phone line just because I got like from people. This is the first time I know that now. Even I'm not good at banana and teaching us that how much you every day get down to one thing or the other. Yeah, easy. Only we them. One similar or witchcraft. Superstition. Yes, superstition karakao. And we can categorize the boy under myth. Yes, it's a myth. It's a myth. Yes, a myth. And you know, myth is part of culture. Myth are one of the things I believe we are told. In a certain, Good. So I take out witchcraft. It depends on fear and ignorance. Oh yeah. So in a that a lot of people go no. So mother-in-laws will lose with their daughter-in-laws because na have feeling on my family. Na feel. They were going to also feel. I no, that she was caught red-handed or anything. I was not there, but I'm going story. Yes, so allegedly. Good. Allegedly, always some people gonna has gonna mother-in-law have the reason hey jibe more mahano have the reason why hey jibe go more nuodi more bo no wine. See na check water line now. Yeah. That's no way bubo without evidence. I wish Naiji this energy apply to jungle justice, but also wider. Bomb na 0706-048-5853. My phone na 0915-570-8347. I'm on a studio with Dr. Leo Igwenyawabo, founder and director advocacy for witch hunts. And of advocacy against witch hunts. Against witch hunts. But for alleged witches. Mo one on when they tell okay, gado me. Iji evidence ijenga. Don't get straight away. So abuna mmadụ na igwuru busu kita because him na buy busu ka na use carry. Okay, onye gwara gị? Okay, I use kwe old. Asị a na-use. Asị na a na-use. See, hasi a na-use. Hasi. He ga muzinte erika maka ihe aka njiwe tonita a na-use hasi. So it is alleged. Good. Can swear you know it, but I have you done a studio. It is alleged because when you advocates coming in on a studio, it is alleged that the see cats. Yeah. In fact, sometimes rats. I mean, your cat are going to open the door and now wonder. Okay, I know only him and no okay, I say okay. I don't understand my toes. Only he actually. Maybe only he had the guy. Yeah, but I was secondary school. Crayfish, more before now because I'm even a hostel, you wouldn't really get one rabbit. Almost everybody must one rabbit. So what come get sweater to like the next morning? Get him and okay, make a hostel, okay? Okay, we go carry on. Oh, no, come I we were for students allegedly. Now me. Nyeriamo sorry, so patazies hostel. On and I'm I saw hostel. Or Chobazendi. Okay, okay. Oh, yeah, okay. I'm going to dream bany. Our okay tag. Oh, destroy student relationship. I said, I One class again. One class more. Apugo na mmadụ. Okay, bubasi o. Ina so ibo the mmadụ dey here. They were ready for Dr. Igwe and his advocacy group. Associates. Yes. Hello.
ọma ka eke ime. Oh, ka afa gị na ebe isi akpa anyị. Mmiri doro edo nnọọ. Gaa n'iru o nna. Gbayarewa. Daalụ sọ. Daalụ. Alright, ọ kwụnụrụ ya okwu. Anụ m ya okwuru ịma ihe mere ha na-akọ akụkọ a ihe asị fe nwụ CCTV. Do you get it? Ha na-akọ ya. Sorry, hold on. Hello. Mgbede ọma ka eke ime. Adịbọ maka afa gị na ebe isi akpa anyị. The thing that confuse a lot of people because next time ịkpọta bi onye ahụ ịkpọta onye bụ a true Christian ịghọtago ka ọ nọkwu na the TV because ihe ọ ga-push a lot of young generation into something ha na-amarọ maka from ka mmadụ ga-abata na TV na redio na-ekwu na enwere ọgwụchi. Kedu afa gị? Ịgwala ya afa gị na ebe isi akpa anyị. Godwin. This program is for adults, and I believe in our own mind. It's either you listen and sieve, but without Achohom mewe what he believes in God, it is nothing. Say what you feel or think. Broadcast control.
All right. Mom na 0706 048 5853. I just want to let you know that like anyone on all right, man can mara all right now. You understand? Obun you a church person and you feel any had against whatever it is you believe in, please go to the next station. I mechezie inachieta azụ ọbụna ihe vote na-eme masị gị. Ọbụkwa na ị chọrọ ịmụta something new and then you decide to advise yourself on what you want to do. Ịghọtago ime ya. But ọ bụ na nke pụtasị m na broadcast sieve na ndị otu ya. Anyị nwe na onwe anyị nọ na station a. Anyị ga-anụ from every single person and what you think. I don't like ịkọ tụmadụ off, but if also on my hands, I will. So cheta na anyị nọ na Volt 104.3 FM. Nkịta bụ oge ndị Odenigbo ebe anyị na-eji asụsụ adaiset okwu anyị gbara ihe na nkịnkọta oge siwekwa anyị nghọta. Cheta na anyị nọ na YouTube, anyị nọ live on YouTube na Volt Odenigbo. Ị ga-edenye nwuru m ozi ebe ahụ ma isendịalụ m ma kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347. Like I said, ihe niile mmadụ ga-eme, I promise you must not agree. But I downplay na ihe mmadụ believe in. I mechezie I receive okwu ọbịa with something. Government may allow onwe advocacy for so thing. Ịma mpụtasị kịta anụ adat na gị nwa na onwe gị ka no please let's be guided. Ama m onwe ihe chọrọ ekwe mesịa. Hello. Mgbede ọma ka eke ime. Witchcraft. Why is it that Bible says thou shalt not permit any witch to live? Why did the Bible recognize witch? Because they are most wicked. The most wicked thing to exist. Okay. I agree with you, my brother. Okay, good. Yeah. Hey, I didn't know answer. Yeah. Thank you. Daloso. And I like you want to focus to every say no well ajụjụ. Mụ na abịa na sim na enwe radio sim. Just ask your questions and let's move on, please. Can I have you be emotional about any topic I will tell you Odenigbo? Ana ma ya obodo ncho una aga live now na YouTube. Ga m settle down na you. I beg. Ka anyị jiri nwayọ wee lacha anya bụ ofu dị ọkụ because as it hot like this, anyị ga-akpacha nkata anụ akparuo ya n'isi. Hello. Mgbede ọma ka eke ime. No. Oh. Nwayọ. Oh. DJ Limbo. Nwaanyị afa gị na ebe isi akpa anyị ka anyị wee na-aga n'iru. Abụ m nwa dị ala Igbo anụwa. Ama m omenala Igbo rie nne. Abịa m na ya bụ okwu ka anyị taa ya gwuo taa. Ọ bụrụ na onye na-ekwu ya dobe ọnụ mma. N'onye nwa ka eji wee na-emekwa n'ihe niile a maka na obodo na nkwanyere nwata ji amụta ibie. Chifu Igwe, ana m ekele gị ka isi wee na-adọrị ya bụ okwu. Mana ife m nwere ike ịgwa gị bụ antisi n'azụ na experience m nwetara n'ụwa ka m ji ekwu adị m echekarị ife mmadụ kwuru ma mmadụ nwere ike kwuo ife ndị oyibo na-akpọ research. Oge m na-achụ ego m ga-eji wee gbaa senior WAEC 2010 maka 2011 ka m na-etinye WAEC na nkwere nze n'aka n'Ọnịcha ebe a na Anambra steeti ka m nọ die rụ n'anyasị ọkụ na 1 o'clock midnight. Ọ bụ na nkịta a na-agafe ọ bụrụ ndị
ndị kezimafa a na-akpọfa na ndị otu nzuzo bụ ihe na-eje ọgbakọ ihe a olu ka ọ gagide ofu ụbọchị ruo ndị nche ofu onye nche jiri egbe wee gbagbuo ofu nkịta site na nkịta na-agafe ebe a na ha ghọtara chimefo ofu nnukwu mmadụ ada ọ bụrụ ọnwụ emechaa abịa chie ndị nche warning dị ha anwa gbagbukwo ofu nkịta na afa na afụ n'anyasị na-agafe o wee bụrụ ndị na-eje otu nzuzo afọ ụmụ ihe dị aṅa ọ na-abụ n'ala Igbo a eji wee kpọọ ya ndị na-ata amoosu ndị bekee ma na ụdị ihe aha dị akpọ ya witchcraft bịakwa kịta akọwara anyị na ụdị ihe aha adịrọ ọ bụrụ maka gịnị na ndị afọ nwere ike ịspons kwanụ allegedly ịsponsọ te ndị a sị mmebe ka nke ama na ụdị ihe a adịrọ ọ bụ na ịlụte mgbe gburugburu o nwere ife a na-akpọ osu mana emechaa wee jee n'ụlọ ikpe mee ya na Nigeria Constitution si wepụ ihe niile osu n'obodo anyị ịghọtago nke ahụ aga mana anyị ma na ụdị ihe a dị so ịkọrọ anyị dị na anyị na ihe dị otu a dịrọ so ife nwere ike ịkụzibere anyị bụ si na ọ na-ata amoosu tigbukwa nne ya ka emee nyocha na ọ bụrụ ọtụ ịgwa ndị mmadụ na ụdị ihe ahụ adịrọ ụdị ihe ahụ dị mana ihe m na-ekwu bụ si mee ihe dịka jungle justice ọgọta onye ejidere na ọ na-eme akpa ụdị agwado si mee nyocha chọpụta n'eziokwu ma ọ na-eme maka na onwere onye nwere ike ịsị na ọ bụ ndị be anyị asị na ọ bụ odo nwaanyị ahụ ka ọ ya egbu ịghọtago onye efeli na obodo ha esi ebughị ebubo dị ụtọ ka e wee otu okugbuo onye tụọ ọnya maka nji wee kwuo si biko na ụdị ihe a dị n'ala Igbo a mana si mee nyocha tupu ataba mmadụ enyefe ntaramahụhụ maka ya o nweghị ị ga-agwabido onye Igbo si ya na o nwere ihe dị ka amoosu na ọ dịrọ n'ala Igbo ka o kwetaghị aka m ubejie ka ọ dịara ụgụrụ chibebi DJ Olimbo daalụ ebe a ka m na-ahapụzi gị ka ị nwee the floor because ama m na ị na-each ka ikwu ọsọ ife m chọrọ ka onye ọbụla ghọta m na o nwere ha na-akpọ superstition o nwere ha na-akpọ science o nwere ha na-akpọ myth you get it and mythologies ihe niile bụcha part and part of the culture but ife mere bụ na the only thing is that emuvuru witchcraft from the science shelf to the mythological shelf. It is still part of the culture. It is still mentioned. But in Europe now, you can't kill somebody. You can't come and persecute people. In the midst of myth, superstition, science, and science, yes, that exempt is a reality. No, they are. When you say reality, reality includes even what you think is real, which may not be real. Okay, all right. I get you. Can I put a guy who's a Rafia? Imago, no, by na cheta plaza. I don't know why because cheta ni on a Volt 104.3 FM. I found Bantichina Zonyamunian on a studio with Dr. Liu Igwe, founder and director, advocacy for alleged witches. For alleged. So many nebudo mado ebubo. Yeah. Not that omelunka menka in terms of witchcraft today. I got wagi ihe ga-erugi aka ma ọ bụ na enweta gị ka igboro anụmanụ mmadụ in the name of no witch call. Ihe je mkpọrọ. I ga-ama how many years because man 2 years. So mgbe anyị na-chetala azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntichi n'azụ na-asị gị daalụ ejikwa n'ebe ọ bụla. Volt 104.3 FM. Ojogu, you are a great man, but after a hard day's work,
Coming back home should be a thrill and not a disaster. Your sofa should give you a warm hug. Your living room, dining sets, and furniture, plus interior, should give you joy and be admired by visitors and family members. Coming home should put your mind at ease. Roja's Furniture and Interior makes all your furniture dreams a reality. Visit our showroom at number 60 Bull Plaza beside Orthopedic Hospital Area Command, Enugu, or call 0813 624 4036. Again, 0813 264 4036 for exclusive discounts on selected pieces and free delivery right to your doorsteps. Rocha's Furnitures and Interiors. It's about to get lit. Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello everyone, I'm Jennifer and I'm passing the mic to the George and Peacemaker in Volt FM Sports. I am Godwin and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we'll go Yamanege afam banti chinazo. Achome pass the mic to Funya na de kwenye John Uku. Manobo Jembe Wilo. What's up, my people? I go by the name Nonto with a magic voice, aka King of Badbele United, and I'm passing the mic to one person who don't agree for anything like talk at all. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver. We know they collect Ife, you know now. Hi, neighbor. It's Jason here, and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika, and I am passing the mic to you. Yes, you, for being part of Volt 104.3 FM.
want to settle down to sleep with you. Don't worry, I was looking for Mr. P song, but he's not here, don't worry. I want to settle down, just give me your love. No daybreak. Just give me your love. We're going back on there. Alright, Ayana Chetagazo na Volt 104.3 FM. Afamba Chinazo, and I know I'm alone in the studio. Opening her busy na gatano bosin kita no Volt. Kita bogendi boy na bo ODENIGBO, and I know I'm in the studio with Dr. Leo Igwe Nyawabo, founder, director, advocacy against witch hunt. Witch hunts, alleged witch hunts. Yeah, or advocacy for alleged witches. Witches. Alleged witches. Okay. Yes. So it's alleged. You mean that's not oburu ezioku, but no na chimia. Always ezioku. No ebubo. Yes. Okay, always ebubo. Yes. All right. So and ihe I motagolu or I go from him, but that's na witchcraft to myth, not superstition, made believe. No buru ihe na-eme n'ihe na-exist, ọ bụrụ ihe na-eme eme. Kama no ihe etinyere n'ime anyị ka ọ bụrụ ụjọ. That's no one predicament or one problem anyị na-agabiga na ya. Once ijekwa n'alụ church, ma ọ jee ofu ministry one, ma ọ kpọta ofu onye, or even na ịlọtara ya na nlọ, ewere iru mmadụ wee na-confuse gị na nlọ. Ịpụtazịa ibodo onye ahụ na onye awa bụ ihe mee gị, ihe na-eme gị. Na onye awa bụ alleged witch hunt. And also
that's not only in a me head you to and need puketagi a poor here where metundo madaka nige jemunga makia and the wine chiga break on a make I water and gige jebu 2 years for even ibu onyo obuna. Ebubo. Abroad Ibu you commit to go mother or Ibu 2 years. Yes. Okay. No, mother, I got try for mother. Ebubo witchcraft accusation. Just the accused Romado. Yes. Not a witch. Yes. Ige jegodunga. For Section 210 of our criminal code. So all the gonna our law right now. Mm. So I made such thing. Give malo that's na omegene ni oge dugungi jenga. And also I hope we get a lot of times maka jungle justice. I hope we go here a lot of time maka jungle justice. More about teaching as well, in as much as na try, which I don't try to agree with him. But and me put that so what you deserve with jungle justice. So long as ni homadondo, you know how the effort, you already the right in area and that includes ndi na ata amos. Ndi asi na ha na ata amos because I got kumi ya na student. Oh wait, I got kumi ya na see no. Even all assault, all against the law. Na asi na mmado bu witch. Amara mo no woro to ze se ejide ndi witches na bro to se ejide na ndi asi na ha meru witchcraft. But amara mo no woro to ze se ejide amana jungle justice bukwa akwụkwọ onye ahụ icheru na ọ tara amosu iwe gbuo ya ma otigbuo ya ọkwa jungle justice ịghọtago. Yes, let's not in as much as naturally make sure that na anyị kwuru ya kwudosie ike nyanwụ na onwe ka anyị ma na anyị ga-agbanwe ndụ ya gbanwee echiche ya na witchcraft is in existence na be anyị ka anyị chetakwa that na onye ọbụla iwelu ndị ya in that manner ịbụghọ the judiciary. Ngwa ka amanyelu si gị ngwa execute this person in the law. He commits go murder. And because of that, all the against the law. Anybody from anywhere commit jungle justice, whether no onye oshiki ijidelo, whether no nwaanyị na edina with di onye ọzọ, whether no nwoke na-edina nwaanyị ọzọ wee feed no nkubu just sọsọ na ịkwara onye ahụ aka ka confront ọ ọkụpanala isi na wall da. Up here jungle justice. I'm not so long as na 3 or 4 persons have gathered, you made that at just no confront onya who mistake onya who sleep or that. Then however no onye unchelu no rila amosu unwetikwe ya ihe kubuo ya like that upper jungle justice. But now the battle is the existence. On a check out like our reality for so long has always been superstitious. Or I believe in no reality. You can believe that something is real, but it ain't real. Yes. You can the real. Hey, I'm going to experience. Again, experience. But like the man up the man a few minutes ago, see that now. Then with a woman. The woman Johnny confessed here to Ijidecha Ndibe Umuya, his own her own children. Now be Ijidecha house was the woman had only got to safe an album. In the case like because try approval to this man, that's not superstition. Yeah, because in my Akoka Origone. Only believe room. Now, Oga connect each other dots. Or if I'm going to CCTV follow on there. Even a hand already. If you want to call your nato, I could go witchcraft nato to what I see. Otu OGO no kita na studio. Mo aba teaching as o weki yes we me the next thing phone ya ring ba. I we ko bu na muni enwego 1 or 2 confrontation. Obu na muni enwego 1 or 2 confrontation. Whether ozbo call ahụ na-eche miracle working God we make ya ihe. What's the connection? The connection is that something was how we lose one. No. It can go too far. Let's just stay here. But now, but we're not. How can you say we are going too far? They come back spirituality. Oh, you're not gonna get in here now. If here, only my medical history. I'm okay. No. In a situation where assumption.
More as I am here, I'm not okay. I have a heart problem. Okay. And when I discovered it was when I went to hospital. It has been discovered. Good. You gonna check. Why not? When a heart examination, Yeah. when a BP examination, when your blood pressure, when your sugar level. A lot of things about us. There's medical ignorance. So and in the midst of medical ignorance, witchcraft accusation thrives. In a situation, this man on a phone, for example. Yes. In a situation where the woman journey away confess. Let us treat confession Okay. Now, I'm put here now. Going to see the director of this thing. My to see me. Borom J mental hospital. Ozubo. Borom J psychiatric hospital. You get it? I'm going for doctor. Doctor by GD and Ibe Robada no. I'm Igbo state. If all I every time. Oh, number one, lack of medical infrastructure. I lived in Germany. I did my doctorate in Germany for 6 years. This is Nigeria. No, you see, if you are sick, you have no business with getting the one in a county. You got to walk with the guy, pastor. No, go to the hospital. And we have medical insurance. So in other words, immediately you are sick, just go to the hospital. But here, how many of us are at hospital for medical checkup? So actually, lack of proper medical infrastructure, including health insurance that can allow you see what like this, but I'm got a doctor, and they appointment to Usbo, and I'm go. Because as a citizen, only the state can go. Incentives. And when medical insurance, the state can go. You just need to be sick. To enjoy it. So, because Uzwe Yawaraho, you gotta be the gano. Okay, but not just be able to white witch. You get no when you say, I want to pass and happen there. They But have all moved the away. resistance. Yeah, they were having the belief. That's what I was telling you. And those beliefs, then I found out that those beliefs were not, there was no evidence. It was founded on confession and Cain and put it around. And you might oh, no, you're confessing. Oh, you're confessing in my medical state here. Let me tell you one of the challenges. The people not confess want to have even gone. The woman na check what no jagiji. That something was killed. Somebody was tied. People were in bondage. Nyama journey I see no Ethiopia wage. And I check what like that. People are just these people they're just they wasting their time. Yeah, no, we claim. Oh, counter-intuitive claim. All the camera here, my family, you should turn around and only you saw the Kuyama. When you just request on me, so the Kuyama couldn't have a sit in ma. You get what I'm saying? So I can only claim one again. They call it counter-intuitive. You need to look at the person twice. But for you, immediately in a corona hacker. Let me tell you which one is a mother. Let me give you one example. When I made my research, Madame, one woman was accused of killing the daughter. The woman called me and said, look, how can I kill my own daughter? Now, I didn't kill her when I was breastfeeding her. She was still very tender. I could just squeeze her to death and all that. Now she was married. And that was when they said I could kill her. Now, I'm coming. That now she was old enough to take care of her. That she needed to, if she had the power, she would like to keep the daughter alive because she was aged. Let me tell you, that woman was most reasonable than some of the people who are called. What I'm saying, I don't ask no one day doing her like you said, Mbodo. And they boha. Yes. Or had the true. Now had the innocent. I think what we should be looking at is investigation. I am be rule out entirely. They were witchcraft. No, you see, that's why I told you there's something like there's something like a myth. We don't know the difference between should not even categorize it under myth or even superstition. Now good, you bring the evidence. What are you saying? And I there with the calabash. It meant some blood something. Your people that blood is a covenant actually. Blood. It's part I of want to do the guy got deeper. Chop me go No, if I'm not I can say JJ only I know say na mad or is it a pussy or something like that? I don't mind you a particular biology. You go for biology. In a biological class, pussy. You get what I'm saying? So these people. So this is science. Do you get it? Within science, man have pussy. And my joke, auntie, man have pussy. Science, within you science. Have to go to the lab. No, children, science, man. You want to do anything? No, actually, can categorize that of man. In science, man have pussy. No. Good. In myth, man have pussy. In myth,
You get it? Meat You is can't do. actually anything meat is not true. That's what I'm saying. There are things we make up, they're imaginary, they're fantasies. Well, and this one is not imaginary. Good, that's what I'm saying. Now, if it's already imaginary, then you are bringing it within science. No, science, you have to go to the lab to actually sanctify that something is scientifically proven. Either all is scientific and it has evidence, or it has no evidence. So where do you put it? That's what I'm telling you. Scientists. No, where you enjoy it, because in the science, some scientists. They don't believe in God. They're atheists. No, Kevin, let us not go there because everybody's a new atheist now. I understand where you're coming from. When I got here with this argument, come on, I know there are people's experiences. Listen, have gone through or what somebody hammer. Let me tell you, I was training to be a priest. Okay. That's my background. Yes, to be a Catholic priest. And at a point, I left the training. Okay? Now, I grow. If telling me issues, my mother, somebody or him, how? And what is the gain? There was a woman that told me that the daughter accused her of making her infertile. And she called her and said, what will I gain? Which mother will be happy making? You see, you people come. Yes, on our Obi. But you get it? Where is the evidence? But that doesn't mean it does not exist. No, it's only a matter of existing. I say, where is the evidence? Show me the evidence. Evidence. No. Or through a legal symptom. I'm going to from somewhere because every gonna check evidence rogue asking you also. Just bubbles. No, let me tell you. No, I don't run. When it comes to advocacy, we run towards this thing. And what do you get? Sorry, I'm landlord. Sorry, pastor. Sorry, near consultation. You get it? Confront this thing, it will fizzle out. Confrontation includes knowing that these things are in existence. No, who is actually said to be? Who is actually? I know that a lot of time, probably 60% of the times, they are able to go witchcraft. Nah, it's a lie. And I'll tell you 100%. But 40%. No, 40%. Where's the evidence? If you have 40%, you must have overwhelming evidence. You can't make 40%, and we are here, auntie. You are just telling us you can't bring something. Confess. No. But for psychiatric tests first. See the rehabilitation. Okay, psychiatric. We are going to do psychiatric test first. And matter not the mentally sound. Do you get it? So I would say not the mentally sound. What happens? Have you seen anyone? This is Nigeria. That's what I'm telling you. No, this is Nigeria. Where you can actually say this and go scot-free. No, that's what I'm telling you. Even that's now probably the system, our psychiatric system, or our hospital standard. Yes. Very low. Exactly. So this is actually why some of us we can say these things and go scot-free. These accusations are thriving because of poor medical infrastructure. I've told you that in Europe, if you say this thing, they will laugh at you. Because the medical industry Europe. Is there. That is Europe. This is Africa. That's what I'm telling you. This is Nigeria. That's what I'm telling you. This is East. Yes. ODENIGBO. Our fathers, our forefathers, in a lot of abominable things that things to be in existence. It's not abominable. Look, let me tell you what happened. My parents lived within the time with whatever they could. Now we are here. We should not blindly follow what our parents did. We should look at it. So today, these gadgets you are having here, your great grandparents didn't see them. Man, can I happy Jimaka? Ever found before and ever I know now. Yes. Omit the facts. But facts must be demonstrated. You don't tell me facts. I'm going to get it on law. An facts and law. So anyone else in the anti-IFA confess, yeah. The only thing confession is that take the person to medical distance. First, mental health is an issue in our country because I need more training for the psychiatrists because I have to go that not to say how many branches do you have? No, we are still coming up with different states. Like now, we have ODENIGBO in state. In fact, it is a particular case that brought us here. A man was beaten black and blue by the accusers, and we took the accusers to court. And this man, the accusers now, because they thought they are still that they are going to jail, so he now came to Enugu and brought 2 police. Yes, actually, about ordinary law. Yes, ordinary law. Yes. He's definitely going to go to court. Yeah, definitely. Or rather, Jenga. Yes. But the problem now is a mail investigation in the show.
Because the problem now is investigating if they sure that this thing type of superstition is not actually the truth. Yeah, good. But number one, I name investigation in a Jenga with all the beliefs and all accusations. And then you was yeah, but when you kick it out of the thing, this is not when you make use of it. Because in that budget for the innocence, on your feeling na edge. When you feel it, you have any evidence, nature. No, I mean, how do you see us? I'm teaching us. This is evidence. We're there. Like now, we have a case right now at the first state here. I'm coming from there. You get it? No. Only I see Ohoku, Ebony State. Okay? Now, Hebony Ebubo. You get it? Koya black and blue. Halfway. So they drew our attention. So we got police to arrest the people. Now, they were surprised because they thought that, normally in the village, when they do those things, they get away. They go scot-free. So, but because of our organization, it didn't happen. So we arrested the guy. And we got it. The guy is being prosecuted. Now, these people came and overwhelmingly testified that this guy beat, tortured, and even macheted some of the people. Do you get it? Now, good. So now they took him on bail and all that. Now, when they took him on bail, what he's doing, all the people that are testifying in court, he's now going after them. One of them is missing as I'm talking to you now, that testified against him. Okay? So it has been the norm in the communities. Now when they come, how can but I don't be more one on more yes, our sponsors suffered the wicked not to, even the witch not to leave. Yeah, but we must have a proof that the person is a witch first. But then before I suffer for anyone. But yes, it's against the law. Exactly. No wonder. Normally, here between Peter and Paul is Roshi. One leg walk is Zogoshi. In the days of our forefathers, I'm not pugging. When evidence now, before evidence evidence. Can we find only case I'm in Imo State? From here I'm going to Imo State. A man na Hannah done. So the other person abia with a fence. Watch it down. So the man abia ban has seen ndi me ha God didn't have ndi Imo State na we for or sra ndi me ha God didn't have something again me ha and all that. So 3-4 months after that, somebody died. The man that died. So have you seen all here with that man who? Are they serious? No. But how about you fence kept? No, so I saw it. In my hammer, how many ostracized? Bang share. Has long again when we call with him for 5 years. Haji got to the chief. Chief reduced it to 2 years. We are going to the chief. See, from reducing for 2 years to 0 years. Because we had a man who married. You are punishing somebody because no. But that's why they said be careful with the words you say. Yes, I know. But it does not be careful about it doesn't mean that it translates to something you can use to effectively punish somebody. Yes. Oh, you mean when I got then somebody I want to this on are you okay? Many of the people will believe her. Any medical examination. And you do brain check. Alright, so I get a phone line right now. Phone that's 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello? Hello? Kekime. Hello? Voice again a break you what? Alright, chota ebe network the king wake it one wine of my because we are why make sure na ebe network the of ma. Hello? I can't make a zoom in a voice soon now call to chat out. Mbao. Alright, open at 0706 048 5853 Parogi, one at 0915 570 8347. Hello? Hello? Maybe from here. Okay? Yes, na you know, okay, Kime. Mbedoma, ka fagin ABC abay. No, carry more.
Daniel. Dalo. They have to take laws into your hands. That is the position of Nigeria. All of them know what that is of witchcraft, so everything offense. Just take that person to court. That is constitutional issue. You are right, you want your mom, you want your son. You want your son. Don't take constitution against it. You don't have the right to communicate anybody. Take the matter to court. It's the court that you make the further decision on that issue. Yes, sir. Because many of them they just take laws into the hand, do whatever they like. They're like a wife. Often they go in a village. You take your hello? Can I hear them? Oh yeah, you should go back to the village. You know, yeah, go to your bank. I'm not hearing them. But it's evidence. God, back in again. It's evidence. The evidence. Just before the court. Hello. If that's na one ya dey one, you get another one ya need there. Need on spot one. The woman who married, who be caught. Back in there, how many times in the village, illegal. The property which just aside, we have to go and look at it. And God against the law. I may get by ụfọdụ jere akwụkwọ, ụfọdụ aghụghọ ka anyị ụfụ ọchị onye a na-eme ọfụma echefu ya egbu ya gbuo ya na-eme ihe ọbụla afọ ga-ezi chafụ aka onye ada ọcha so ihe na chikwu obodo a tupu nkwụsị bụ na onye ọrụ na-eme ya foro dị lọ eziokwu na gbapụsị na sọpa n'ọdụ iwu to live ọrụ ọgwụgwụ otu a ọsị iji egbu onye ọrụ efu ọsọ onye iji egbu onye ọrụ efu gburu egbu n'ọrụ uchi ji egbu ebe abụ gwara gbapụsị egburu ọchụ ka pọbụ ego gị aghọ ọ dị igbo mmadụ ịna-enwe ya ọgwụgwọ it just happened. You will have to take a lot if you did not give. It's only God that has the right. And another thing, the law. What are the law? Maggie Bogur, the head noble, a man of Lecker. But we are going to go back there was nobody. People are able. I say, I don't God able to do no one. You can't imagine that they are careful. But I will consider that. You don't have a right to communicate anybody or sometimes anybody. I'm a child to carry on. Let's go look at that. All right, carry on. No, dalo so, dalo. All right, I ga gbachapụ ọsọ ka ije zụchakwara obere afịa. Mgbe na chetakwala azụ, anyị ga-ebidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Enugu abụ ego obodo ekwere na nkwa. Enugu ga-abụ nkwa a na-ahụ anya. Steeti a rọfuru na nrọ ga-abụ ihe a na-ahụ anya. Ọtụtụ okporo ụzọ karịrị 1000 kilomita mechara dị n'Enugu. Njem n'okporo ụzọ wee na-asụ ụsọ, dọsịsọ ma jikọkwa ọnụ. Asụ a na-aga ọfụma, azụmahịa na ihe ndị ọzọ na-aga n'ihu. Ihe nle na-agara ndị obodo ọfụma. Mgbe ụmụ akwụkwọ ji na-amụta ihe ọfụma iji usoro teknọlọji site n'ịmụ tab wee ruo na AI na robotic labs iji kwado ihe maka ọdịnihu. Mgbe a na-akwalite ọrụ aka na-abụghị sọ nkụzi anya isite n'ụlọ akwụkwọ teknikal kọleji na sekọndịrị skuulu he gwuru megefuru ụmụ anyị ohere ọganihu. Mgbe ọ bụrụrụ ndị obodo anyị site na nkwalite ọnọdụ nchekwa tinyere steeti ọganihu anya enweghị nkwụsị. Mgbe ụgbọ ndụ na-evuru mmadụ mba ojeko Peter Mba eneghị arụ ọrụ maka ka anụ sọsọ ọ na-ahazi Enugu otu ọ ga-adị n'ọdịnihu. Steeti mba ifuru ibu rụọ ọrụ mba aka na ụba ma gaa n'ihu. Ọrụ mba na-egosi n'eziokwu ọrụ anyị afụtara ihe eziokwu echi nle ga-adị ma nso. Ndi Enugu, something absolutely mind-blowing has just launched. The first upside-down house in Southeast Nigeria is now open at landmark Nike Lake Resort. The upside-down house is a unique structure where everything in the house is completely upside down, from the exterior to the interior, the chairs, the room, and pretty much everything is upside down. This summer, make unforgettable memories at landmark Nike Lake Resort, Enugu. Whether you're looking for fun-packed adventures or a weekend getaway that you would never stop talking about, we've got something just for you. Our summer adventure pass gives you a full
Limited. Don't wait. Book now by calling 0904 290 3777 or reach out to us on social media at Landmark Nike Lake Resort. We cannot wait to host you. And there Mama Jesus. Hey, I'm Mama Kenzie Udosset, aka Madam Teresa, all the way from Obagana. And I'm now ODENIGBO, Nime Volt, 104.3 FM. I thought one call. You go. Alright, so actually GCK will call a bomb or a talk to quiet pitches here for the day. I know that the last wrap of the show. And I'm in the studio with Dr. Leo Igwe. Dr. Leo Igwe make I malo no but think it and he had witchcraft at the raw. No, be meat. No, even if I know that say like when they make it them mad. Yes, all be meat, all be superstition. I know you want to makia we kubu mad. What in a general? 2 years. Ebubo alone. Ige jenga. So what take you? Ebubo ige jenga for 2 years. Only murder, try for murder, which is a capital offense. Only but the thing one with the number Dr. Leo. I forget but sorry. Yeah, we can with that recording, you know, only with even here I'm trying to call to in the control was a Ibo Amusu. Oguna. Evidence. Oguna. Only when evidence on record we are in an answer. So you gotta get your wabiko. Okay, so kita normally try tamos to my brothers and sisters. Now why is to it get we evidence. Just not na ko bed onya with straw. Na me di obara. O me ko na get chakam. So long as you have medical coats in the medicine and the doctors and nurses, I'm sorry for you. In a jebe nga. What I can show you the zone you have no need because as now mostly no na hana nwobara. Nwobara ebe. I can that one so. I would try what say kita na ezu. Man na nwobara. Chere no. Okay, ngwaku. Mosquito dey anwuzi obara. No na nwobara. Akwa ya efu obara. Who are we? No, kini no ya. Ima antichi na zo mosquito na nwobara. Adasoro nka. But which na nwobara ngwa ko ni ani ko puto obara. But the only thing I get blood test. I blood test. They make na ho na ara anwa. Full obara mo na gi no fu aru mo. Obìnrin àbúrò sí ẹni ẹni. Ìwé hin máa ní ìwọ̀n ọ̀bàrà mú. Oge ìwọ̀n ọ̀bàrà náà ọdún kan mú mosquito parasite náà ìwọ̀n ọ̀yà kí gàngúrú mosquito parasite. Mba human being ìmọ̀ àhúnzí mosquito parasite. Ndịrị mosquito tam parasite nọ n'ọbara. Otu anọ wa abụrụ antịchị na zọmbi aṅụọ ọbara gị. Iwe si na nwụrụ ọbara gị. Mwa ya ejezi asọ onye ibodoro ebubo. Njezi hospital. Sifa biko fa cheki ha mere ọbara. Once ha fụkwa na alụ ihe dịka opposite na O negative. Ọbụna bụ opposite gwa O negative. Onye bụ na-ejidego n'ụmụ na. N'ụlọ m chọrọ ịgwa gị na m nwee HIV. Onye ahụ amụsụ nwa ọbara ma ọ ga-aṅụrụkwa HIV. Mba ajụghị m gị na ahụ. Kwuenu. Ewe, amazụghị m. Kwuenu. Kwuenu. Okay, but I see I know we can man I get kwa. Even at the high rate of HIV I record go na enu enu na top kwa. Ebe ki Nigeria, ebe ki Nigeria. I na je ko go na was I'm we come na was saying ahụ gidoro obara we nwetakwa det allegedly. Good, there's no evidence. There's no evidence. Mosquito at least he got fair nabad. Okay, now only hotel no. Nabad fair acquire pam. Emana and sometimes mosquito tell you also. You get them now. You acquire if your blood blood okay. Man around there the previous day. You know what I'm saying? Good. And it test ya about it. Now, when you want HIV, I'm so tired. Oh man, no about HIV. You even not joking. I am around. I get checked. Iga mano, I saw the real. I get checked. Can't I get checked? Oh, you put from I just try to ucha no studio aki mote. So I get just get test here for it. And onye asin na na eri ana anwu oba. Amara obara onye dubu HIV I ga-evute ya. Enwe ike. Ebe ọ bụ na rezo, so rezo self inwete gị. Well, I got actually as the phone line 0706-048-5853. My one at 0915-570-8347. My send a message na YouTube. YouTube Bible vote ODENIGBO. Hello. Mbada ma ke ime. Hi Joey. Dalo. One gene ya izi na akpọ m.
akwụkwọ nsọ na ihe ndị ọzọ mana newspaper ana m asị na enwere ihe dị ka amaozu na mmadụ tara mmadụ amaozu maka na o nwere akwụkwọ m na-agụ nwata mgbe akwụkwọ dịtabi a sị na ụmụaka dị skuulu na-ana ha wee fuo owu ihe ndị be anyị na-akpọ ya bụ ikwe hello skuulu na-ana ha wee fu owu nọ n'elu nkwụ ụmụaka adịghị atọ n'ụjọ ha wee were okwute na-ama owuru a na-ama amatiwe ya na asị according to ka esi kwuo n'akwụkwọ ahụ newspaper bụ ihe ahụ na owuru ahụ dara na eweta agadi nwaanyị ụmụaka ahụ wee jidezie agadi nwaanyị ahụ ụfọdụ n'ime ha si na a ga-akpụga ya polisi ụfọdụ si na ama mkpụga ya ụfọdụ gba ọsọ ndị kara obi jide nwaanyị kpụga ha na polisi so according to the story tell na ndị polisi si o nwere ihe nwaanyị a mere asị na ha pụrụ owu n'elu nkwụ na-ama uche o wee dazie naanị wee wọzie onye ahụ pụta asịsị ha bịa ka ọ naba na onwere ihe ome so what I'm trying to say bụ ihe dị ka amoosu kama na ihe m na-achọ ịkọwa bụ na this kind of jungle justice a na-eme mmadụ nwere ike ọ bụrụ na ike adọrọ ịlụ ọrụ ọsị na nna ya na-akpa ya amoosu ọsị na nne ya na ndị mụrụ ya n'afọ na-akpa ya amoosu o jegbuo ya ma ọ nwanne so ana m asị na ọ dị mkpa etu anụ esi wee wepụta okwu a so that ka gọọmenti bata nwee ike ịma ka a ga-eji wee hazie ihe a ụdị jungle justice a ghara ebido ọzọ mana ọ bụkwa mkpa amoosu o n'uche nke m ka m si gotakwa mana akwụkwọ nsọ ọ dị so mmadụ nwere ike ekwukwa according to ka m si gotakwa n'akwụkwọ nsọ na mmadụ nwere ike ekwu a ṅụọ di onye nye na di ya nwere mmekọ ọnwụọ onye na di ya mere mmekọ ọnwụọ according to the book of Tobit until 7 husbands married to one wife and hand amụcha until the angel of God doesn't intercede. So what I'm trying to say bụ na-enwere ihe dịka amoosu kama na this jungle justice ka e mebiri ịma ihe a ga-eme and ọ ya ma this jungle justice mere nna anyị ukwu anọ na studio ji ka o nwee ike fight this kind of jungle justice ka ọ ghara ịdịzi ka ndị be anyị ghara isite in the street of amoosu wee na-egosi ndị iro ha ana m ekele Dalo, so all right. Osika, in as much as no one supports PhD Makia Webia, but now believe in the existence of witchcraft. Yes. Well, yes. That's all what the same thing I know about hospital, medical infrastructure. In order, immoral one. Aggregate check go for proper medical checkup. Even today, you can do in vitro fertilization. Even today, you don't want to issue. Do you get what I'm saying? Do you get what I'm trying to say? Do you get what I'm saying? So, sorry. Hello. Not again, before I perform court. I will put my mother, my I put my court this period. You put a mother, no bombs. Can't I get every say a bomb? It can no. Can you? Dalo. Which because some of them think that's my place. And then so I'm a woman, so woman, you 1 year, they woman, which will take place again, so the same 1 year would woman will come by the boy into a year, that's the second time. The name of the stop, and then that's the boy, no, reach the young. So the father gave me the small child. The way we look, what I will do, as an two arcade, we will move for the test. We need the boy like that, the boy will like to. So the woman to go take in again, the same one, I'm from one of the woman or one on one, he will be back. Whatever I thought, the other one I do.
Obrusia reincarnation. Obrusia reincarnation. The child reincarnated again. The boy I'm so and now come now we got the way now. I'm the boy of an year we are start there na social media for the boy there. So there is something like that in the book. So what the in your man normal career. You understand, but not really like that now, not like I can win to you before the non there is which. All right, Dalo so. Dalo ekene. All right. Onye ọzọ eburugo kwa another example. Ọsọ na ka linye anya afia mana well, I nọ n'ihe ka happy ijeje witch hunt ma nke a witch hunt because mgbalị ga-ama somebody jeze na inbox ya disturb bịa. All lack of peace ka ị chọziri inye onye ahụ. Chọkwazi udo onye ahụ na-emebo enjoy. I get derive I get take you away from him. All right. Hello. Mgbede ọma. Keke ime, adị m oyi. Daalụ. Ka afọ gị na-ebe isi akpa anyị? Ụzọ nne echi na nnọọ. Mgbe ị na-eto bụrụ mmadụ ịjanụbe trọbụl ga-evugharị enyi mara yes n'ụwa nke imirimi ọzọ and ọ sị na ya bụ once a seminarian mana ọ bụ ọzọ ya kịta akwa ha na-agụ baịbụl si suffer winch not to live ọkwa na baịbụl a ka anyị gụtara ya Chineke kwuru data okwu ọ dị nzuzu Chineke kwuru onye bụ okwu ọ mara ihe na mụ nwa na-anọ n'ebe a eje m Germany because I was exposed late that time, exposed girl. I'm a poor and now agba match. Daughter no never daughters do move. Is in a name how? Kamali Adams act naked from issue to toe. You want to drain my father. I am when anything machine here. The result in your mobile that you should go back to Nigeria, Africa. This is reincarnation. It has no medicine here. Go back to Africa. Okay, number one. Again, a winch or a heku. Then our winch ibuka and the winch is carried in a pancake. I know it's medical something. And say, Evangel, Uncle University of Benin. Benin, baby, ma no kaka is in delay, but an affair is where the Moyavas. Ede Mobiavas. Ndi boy Nelia Bedi, man over than a shido or Omega to Ibia. Also because they hide the quiet. If not, sir, after the woman, why on? Macananda Mosi Ban on Eba. Abraham, I'm over here. Yeah, now what about dinner? Yeah, now each chair for her on at 11 o'clock if your mother get another thought disappear fell. You know, so pony on Eba de Fia. Look over here, open him be beneath the supposed man over here. I know to another school not to the aim. A man and I know back. Or blue student in another Korea, only upon a wish from school, but out over here. Ndị ọkada mgbanwa nwere ego ma ndị taxi ma ndị bosses. Ọ bụrụ nwoke ọ na-abụrụ ọpụta na-eri nwa nwunye dị ime olulele 6 months ọ narị anya bụ nwa olulele 6 months nke a bụrụ na ha sịrị na nchi anya m na-abụ fri ya ọ narị anya bụ nwa the lady wee je report ọrụ papia sị na ihe a na-afụ o wee si oke aka ịdị ime ọzọ sị ị na-elele anya n'afọ gị ada flat ikekwe na gaa arụsịkwa n'ụlọ ọzọ ka ị kwụrụ ọtọ ntụrụchiri fụ ụtụtụ gị kpagharịwa gị kpọọ ya akwanye aka this lady mere chi wee fụ ụtụtụ wee sị ya gị nwa bụ onye na-eri nwa mbụ n'afọ so na ọgwụ a na-eme ya the lady kpafụtacha ngwongwo ọma the man nyugidere ọbara tụrụ 4 days ya nwụọ otu aka biko help me onye ga-help na such things ọ maka onye nwanne anyị nwoke nọ na studio na-asị na enwere onye ịma na-ebe onye fudobere enyi ka ọ na-ekwu okwu gbasara ya ịmapụta isi na enyi dị ụta ọ saịdị ifuru enyi
na ọ bụrụ na ị ma na ị na-ese foto ọfụma ebifuru mmadụ ka ihe ịmanụ katasị m na-egburegbu nchisa wizard enwe na be anyị ebe a na-atagbuchi ụmụ mmadụ ma nke ga-abata dị m onye anọ dịka onye ara. Chukwu anala ọrụ ekwensu ike. Ọ bụ na ọ na-arị ekwensu ike mmadụ ama nnọkọta ogbuo nwunye gbuo ụmụaka niile. Mmadụ a na-anọkọta igbere mma di gị na-enabọtụ na igbere mma stabụọ ya. Mmadụ ama nnọkọta ịmụcha nwa twins na Ọnịcha ikuru nwa jee tinye n'ome. Ebee ka a na-eme? Ọ bụ ọzọ ndị ji papa ha agwọ, ọ bụrụ ndị ji mama ha agwọ, ọ ndị si na ọgwụ adịrọ. Ọgwụ dị. Kedu ihe mere eji akọ ndị mmadụ enye ule? Onye ahụ efuru enye ule na-akpagharị. Ụkwụ a na-akwado ịtajichi enwere ọgwụ ama mmiri. Ọ bụrụ onye na-achị edi na mma o nweta onye gwọrị. Isi m na ọgwụ adịrọ. Na-eme ebe a enye m poison. Ada onye nye m poison isi ma nwanne papa m. Na ji m egote m the first cow gote m kedu m ahịa golf. Ọsị nyanwa ka m bịarute na a na-ebere mmadụ obuye m mmanya mbụ mmanya na ifu na nọ n'obodo ọgbago na akpịrị m ọnata ọgbago ọgbada ọgbada until somebody m nkọbara anya ọsị m na-akwa Nsụka. Otu a ka mụ na my junior sisters wee jee Nsụka agbaziela anya ebe a ka m gwara ifu na otu ọ bụ na mụ na Chima dọrọ na mama aka m onye ka na-asị m na ajị ihe dọrọ. Chukwu anala ekwensu ike. Chukwu anala ọrụ ekwensu ike. Matakwa amata na onye gụcha Baịbụl anya na Baịbụl ahụ abụ two-edged sword. After ọkọrọ gị ihe sọrị mana Nando ebe daalụ so daalụ. Alright, achọrọ m ka mgbe anyị na-ebido chọọ nwe ihe ikwu maka the Bible. Isi na ịgụọ Bible iwelu nke kwesị iwe. Yeah, people cherry pick. That's what we call cherry picking. Cherry picking is that they pick from Old Testament, they pick depending on what suits your narrative. Your narrative. Okay? Yes. So can I pick maka Exodus, this suffer not they would wish to live. That's Exodus 22:18. Yes. So in Achikowata that we should forget what that verse of the Bible says. Okay, good. Now, the Bible wasn't written by us. Bible also. Oh, you want there? Bible also on Nagideri. Bible was brought to us by Western missionaries. That is the Europeans and the Americans. Now, ndị wetara Bible say, I sorry. Na I buru ụmụnna na 300 years ago. Na I sorry. Ihe m na-ekwu gaa online. Mana, he believe that the Africans the more wicked than the whites. No, listen. He believe. Listen, human beings. He believe that no we have a deity now, on our side. No, that's what I'm telling you. Culture is a whole lot of religion. That's why I told you that the problem we have is that we can't make these demarcations. Deities are within the realm of religion, not within the realm of science. So when you talk about deity, you talk about faith. You don't talk about facts. So if you don't make this, our people conflict all these things. And that's why they're finding it difficult. They need a reality check. So in No. Human beings are wicked, human beings are kind. Oh, wickedness and DNA develops into before because he love one nigga. Half of the problem I have the government. Let's be factual right now. Half of the problem I win in Nigeria is caused by Obiofun anyway for each other. You put there or not? No. You see, it's a yes or no question. No, I don't want to get into a yes or no question here because we are just interacting. Okay? Now, there are so many things. Number one, when you lose your job, it could affect your mood. Okay? When you are not properly paid, when your employers are not treating you well. But over time, you come to terms. That's what I'm saying. What I'm telling you, there are so many things that could make somebody to act wicked in a wicked way. Now, when the tendency to draw happiness from acting in a wicked way, the person is sick.
The The person fact is is sick. that I need the sick in this country. Just kukuma carry us go psych here. No. Just do not have a psych That's what I'm telling you. because in every human being, Yes. whether you are in Africa or in Nigeria or even the Southeast, every single human being with 3% of jealousy in them. No. What I'm telling you now There is is that 3% of jealousy. I don't know how you arrive at that percentage. I don't know. I don't know how you arrived left for you. How you arrived at that He percentage. graduates to envy. All that envy being able to see like problem. No. The thing is that what I'm saying is that when somebody acts in a way you think envious, you try to understand why is this person acting this way. So there could be factors. That's what I tell you. There could be factors. There are sometimes you will get into a taxi man will be very harsh to you. Maybe transferred aggression. There are so many reasons. So that's why I told you. When somebody that transfer of aggression, what wake it up good. Where categorize zinc? No, people have anger issues. Do you get it? That prompts them to overstep. Yeah, sometimes, not always. Sometimes. What sometimes sound with the problem now? That's what I'm telling you. That time it does not exist. And when when we have I don't know where you're going now. Which existence are you talking about? Are you talking the existence of somebody the wicked? No. They are not connected. Everybody can be wicked to or another person, and we can always explain it. That's what I'm telling you. Well, so why I have to go to the end of the show. Yeah. And of course, Onyemuni on our studio today, in as much as now we had a very successful conversation. Yeah. Right? I know a very successful conversation. Actually, that now it is going to take a very long time to convince us. I know. You understand? I know. You have to but it will take a very long time to convince us. Okay, but I would like to have some concluding statements. Okay, go ahead. If you will not take 20 seconds, go on. Okay, concluding statement is this. Now, listen. No matter what, you have right to believe in anything you want to believe. But if you believe in such a way that you harm another human being, you will be held accountable. Of course. You get it? So you want to believe that witches fly around at night, and you now go and beat up an elderly woman on the street. You are going in for it. So I can tell you, please, it is baseless, it's superstitious. You will say no. But if you think it is not, and you commit a crime in the name of that belief, you go in for it. Because my concluding word is because let there be room for investigation. Whether it's Ijenga or not, let there still be room for investigation. Let's not just conclude yes. Because I'm going to give that scientific yes, and the conclusion was based on facts and evidence. Exactly. Do you get it? Exactly. All right, coordinate. Vote 104.3 FM. No gendi by na ODENIGBO. Onye mara asụsụ onye amaghị asụsụ na olile ama na-eji ibi ụgwọ agbacha ọsọ agụọ maịl agbacha egwu na nnukwu ebe a ka m ga-asị unu ka ọ dị n'echi ndewo. Thank you so much for coming. Give me the news. The personalities on this radio show are going to take a quick break, and they'll be right back.